mama ka Ugochukwu nyere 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 mama asị na Ugochi nyere mụ nụ ka mma Ugochukwu nyere mama ka Ugochukwu nyere mama ka Ugochukwu nyere mama asị m Ugochukwu nyere mama ka Ugochukwu nyere mama ka Ugochukwu nyere mama ka Ugochukwu nyere mama ka nwanne ya bụgomo nwanne ya bụrụ m ugomo nwanne ya bụrụ m ugomo aga m ahapụrụ gị oke Ugochukwu nyere mama ụlọ ọma tinyere m na ọ bụ ugomo nwanyị ọma tinyere m na ọ bụ ugomo ụgbọala chi jiri chọọ m mma na ọ bụ Ugochi nyere m onye chi gọziri agọzi nwanne m onye ga-akọcha ya ngọzi si n'aka Chukwu bịa onye ga-emebi ya Ugochukwu nyere mama ka Ugochukwu nyere maka Ugochukwu nyere mama Ugochukwu nyere mama ka Ugochukwu nyere mama ka Ugochukwu nyere mama ka Ugochukwu nyere mama Ugochukwu nyere mama ka Ugochukwu nyere mama ka Ugochukwu nyere mama ka Ugochukwu nyere mama asị na Ugochi nyere mụ nụ ka mma Ugochukwu nyere mama ka Ugochukwu nyere mama ka Ugochukwu nyere mama asị m Ugochukwu nyere mama ka Ugochukwu nyere mama ka Ugochukwu nyere mama ka Ugochukwu nyere mama o nwere ọtụtụ ndị ahụ ihe mmadụ ibe ha nwere o nwere ọtụtụ ndị ahụ ka mmadụ ibe ha si aga n'ihu Ndị anya ukwu. ebido mewe anya ukwu ebido mewe anya ukwu o nwere akụkọ bịara ka o nwere akụkọ bụ n'ọnụ ọkwa nkwụcha nwanne masị pastọ Chibueze ekwuwela o nwere ụmụnne abụọ ka mekpere na mba nnọọ ehime mba nnọọ na ụmụnaka na o were ka o mere Imo State ana m ekwu ya nkwu ya gịnị ga-eme Hey! o nwere ụmụnne abụọ mara ọfụma otu onye nwe Okechukwu Gozo bụ Chima Okechukwu kpatara ego n'elu ụwa m bịara Otu aka ọ dị. Okechukwu ọgaranya n'elu ụwa m bịara o Hey! Ọgaranya Chukwu mara mma Chimemere ya nyụpụ n'elu ụwa m Chimemere nwanne ya nyụpụ n'elu ụwa m maka gịnị onye nwanne Chimedisaịdị akụsịbụ Okechukwu Maka gịnị nwanne na nwanne Chimewere ahụ Okechukwu gawa n'ụlọ ọ dibịa dịkwa egwu Chimewere ahụ Okechukwu gawa n'ụlọ dibịa gacha ụtọ ga-esigbo nwanne ya chọwa ụtọ ga-esigbo nwanne ya Chineke agaghị ekwe lai Ugochukwu nyere mama ka o ruola na native doctor ya ebido gbuwa mmasị N'ụlọ arụsị. kekede ngidi kekede gara ngidi were ma a na-akpa ahụ Okechukwu tọnde chi n'elu otu aka ọ dị tọnde chi n'elu gbara Chima wee dewe gbara anụ dibịa wee dewe gbasasị ihe niile Ọ otu o kwesịrị ịdị. Ekwensu mkpọ gị onye na-anya olu m kpachapụ anya ihe ị na-eme kpachapụ anya emerela nwanne gị anya ukwu maka ngọzi Chineke nyere ya Kpachapụ anya ebe ọ bụla ị ga-akpọ nwanne gị ọkụ eluigwe ga-azakwa gị ịkpọrọ anya na mmiri o ọkụ eluigwe ga-azakwa gị pastọ kwụsie ike Ugochukwu nyere mama ka Ugochukwu nyere mama ka Ugochukwu nyere mama ka Ugochukwu nyere mama ka nwanne Ugochukwu nyere mama ka Ugochukwu nyekwere gị amaka Ugochukwu nyere mama ka Ugochukwu nyere mama ka Ugochukwu nyere gị ka mma Ugochukwu nyere gị amaka Ugochukwu nyere mama ka Ugochukwu nyere mama Ugochukwu nyekwere gị amaka Ugochukwu nyere gị amaka Ugochukwu nyere mama ka Ugochukwu nyere mama ka ibe kwere m okwu dị a ịnụgo ọnụ m sara mbara ikwu okwu ibe Chukwu nyere m n'aka mmadụ ọ bụghị nna m ya ka m gwa gị ha ndị ọrụ ala niile o jiri abalị bịa n'ụtụtụ unu na-anụ olu kanagara girigiri wọrọwọrọ wiriwiri unu na-anụ olu unu enweghị ike ma ọlị ma ncha Chineke na-enyewo m ngomo onyewo m ngomo biko rapụrụ m ugom ka m siri ibe m nwere ibe enyi ya bụrụ m ugogbo enyi ya bụrụ m ugogbo aga m ahapụrụ gị ugogbo aga m ahapụrụ gị ugogbo biko hapụrụ nwanne gị ugo ya
Ibe chukwu nyelu gị sikwa n'imi makara aka gị wepụta. O si n'akara aka ya, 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 o si n'akara aka, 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 o si n'akara aka ya, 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 o si n'akara aka, o si n'akara aka. O si n'akara aka nwanne m, o si n'akara aka nwanne, o si n'akara aka, o lelo akara aka onye na-eduru ya, o lelo akara aka onye na-emepere ya ụzọ, o lelo ọ gwaghị Baịbụl kwuru akwụkwọ nsọ kwuru ekwusi the gift of the man maketh a way for him n'elu ụwa m. Ụzọ gị ga-emepe ma ọ bụrụ na ịchọpụta akara aka gị nwanne okwe na anụ n'olu. nwere onye pụrụ ịna gị. Ihe ọbụla nwanne gị na-eme ya na-aga ọfụma. Ihe ọbụla nwanne gị na-eme ya na-aga ọfụma. Nwanne ọ bụkwa akara aka ya, o lelo nwanne ọ bụdịkwazi akara aka ya, o lelo o si n'akara aka, o
osi ebunya ya kana osi na kara kenuwo osi na karaka osi na karaka ndị obodo unu ha na-arụ n'ọrụ ya ka osi na kara kenuwo osi na karaka ya osi na karaka nwanne gị bụ ọgaranya ya na-aga ọfụma osi na kara kenuwo osi na karaka osi na karaka nwanne m osi n'ime akara aka nwanne osi na akara aka osi na karaka ya osi na karaka asịnụ osi na akara aka osi na akara aka osi na karaka osi na karaka osi na akara aka osi na akara aka ya osi na karaka ya osi na karaka ya osi na akara aka ya osi na akara aka ya osi na karaka osi na karaka ọga m Ifeanyi Babuchi tiri egwu wee sị achụla ihe ụwa n'ike ma ọtụtụ ndị mmadụ ejile maka akụ nke ụwa banye n'ime chọọchị mebie nzukọ Chineke n'ụbọchị taa. Chineke anyị nọkwa gị n'aka o eze eluigwe na-ahụkwa ihe na-eme na chọọchị eze eluigwe na-ahụkwa ihe na-eme na chọọchị eze eluigwe hụ naanị ihe na-eme na chọọchị eze eluigwe na-ahụkwa ihe na-eme na chọọchị akarịala n'uwe eze eluigwe na-ahụkwa ihe na-eme na chọọchị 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 akarịala n'uwe eze eluigwe na-ahụkwa ihe na-eme na chọọchị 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 akarịala n'uwe eze eluigwe na-ahụ ihe na-eme na chọọchị erika eze eluigwe na-ahụkwa ihe na-eme n'ụlọ si chọrọ mma ụlọ si kere eke ndị mmadụ awala ya o eze eluigwe na-ekpedi ihe na-eme dị n'ụlọ chọọchị n'ila ya arụjuru na chọọchị ugbu ahụ pastọ egbuole pastọ ibe ya na chọọchị ile pastọ egbuole pastọ ibe ya maka ego ụwa ya mpụ nara ejula ebe niile n'ime chọọchị nwanne m eze eluigwe na-egodi ihe na-eme na chọọchị nụ na o ihe na-eme na chọọchị na-agba m anya mmiri o nzukọ Chukwu kere chọọ mma o nwere akụkọ mere eme akụkọ ahụ mere eme ana m aga mgbasa ozi ọma one place ile mapaki ụgbọala m one pastor ahụ m one pastor ahụ ka ndị mmadụ bịara na-ekele m the pastor akpọwa m ọ bụ gị bụ pastor Chibundị o tere m chọrọ ịhụ gị ọtụtụ oge gara aga ka m na-achọ ka m si ahụ gị pastor Chibundị o achọrọ m ka m na gị kwuo okwu achọrọ m ka ị kparịa ụka pastọ na ntị ya achọrọ m ka ị kparịa ụka anyị pastọ inugo ya ime na-akpọ m kpọm pastor Chibundị na n'oteela kọrọ akụkọ n'oteela ọnụ ọrụ maka m na m ga-abịa n'ọfisi ka ọ kpọrọ m gaa sọnwe ya ebe a ga-akpọrọ m gaa nye m ike ka wụ na mkpere chọọchị ihe kraụd ga-awa aja ndị mmadụ ga-awa aja ndị mmadụ ga-eju eju menelite anya meduo mewetie Chibundị etiwe mewekwa pastọ bụdị ike gị ji arụ sikwe n'ụzọ ahụ pụtawo nabata Jizọs eze eluigwe ọkpụ na n'olu m chọọchị awaala ndị pastọ biko mezi izunu pastọ ọfụma eze eluigwe na-ahụkwa ihe
ebe niile sere erika imere ahụ si na ga emela ọtụtụ ndị mmadụ jikwa echi na akpa gakwa n'ime nzukọ o nwere ihe mere eme ịbọkwa na n'olu m anọ m n'ụlọ bụ n'ọlụ ihe dị egwu eme one day nwamma na-abịa kọrọ maka mma mepere ụzọ dị ma na-ebewa akwa gbawa pastọ Chibunde arụ na-eme ihe dị egwu emeela na sọnwe n'ụkwala mama m gara chọọchị ye patekwuchala ekpere si shekie enu nwanne gị wanọkọtman apụta wee shekie mama m adawa n'ala gbawa ụfụfụ n'ọnụ mama m adawa ya fụrụ ụkwanụ strok Chibunde gbara ọsọ rute na chọọchị n'ụkwala Chibunde ekpewe ekpere mgbe m na-ekpekpere nwanne m eluigwe wee mepe datụmanụ le nke gụrụ datụmanụ strok ọkụ Chineke gbawa ya ọkụ mmụọ nsọ wee gbawa ya ikuku nke eluigwe gbawa ya dị ma na confession mmanụ na-ekwu n'okwu o ji ọgwụ n'ukwu ya o jikwe nke o ji na mgbe nụna o jikwe nke o ji n'okwe eze eluigwe wee kwe na n'olu eze eluigwe ọkwe na n'olu o juru m anya eze eluigwe na ụkwa ihe na-eme na chọọchị ime nwa m ị nwere okwu asịrị chọọchị jọrọ njọ nwanne m kpachara anya gị ọka njọ ebe ụmụ nwaanyị na-ekpu ka ị na-anụkwa abịa chọọchị n'isi ụtụtụ ma bido kọwasịrị elebarịba anya ka a mara nke ha ga-eji kọasịrị ma banarue n'ụlọ ha chukwulee n'ihe anyị na-abụ na chọọchị riri nkọwanụ ya onye nwe anya n'ile ọgị n'aka odogwu eze eluigwe na ụkwa ihe na-eme na chọọchị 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 akarịala ihe m na-ahụ jukwere m anya n'ụwa ahụ biko onye ọbụla na-ekpere Chineke biko nọ ijesi ike n'ime Chineke maka ụgwọ ọlụ nke mmehie bụ ọnwụ achọghị m ịgba pọstụ ka ị nwere na chọọchị kama ihe ka mma wee ezi omume ọ bụ naanị ya eduba gị n'ala eze Chineke eze eluigwe na ụkwa ihe na-eme na chọọchị eze eluigwe na ụkwa ihe na-eme na chọọchị o nwere ihe mere eme n'ọhọfịa agara m ọhọfịa ka m gaa hụ n'enyi m mgbe m nụrụ n'ọhọfịa na-ebido chegharị ụlọ ha ma enwewu nwa plesi amaghị m na ụlọ ekpere ebutela m banye na-asọ nwe ya banye n'ụlọ ekpere wee jụwa n'ajụjụ amaghị mama na anaghị eyisi uwe abadị ya mgbe m kụrụ kpaịkpaị dị mmanụ mgbe chọọchị amaghị m na ọ bụ prọfet iche aghaghị agha ndị Igbo dada mgbe o siri ụlọ ya pụta anụ dị ma na-ediwe owe ji ema nke eluo owe ji ege bred kiriri gboro holi na-akwụnụ ya wekwa m na m zọrọ ụkwụ n'ala nsọ ya kwa onye ya na ya ji eje ozi chụpụnụ nwoke a chụrụ ụnụ nwoke pụwao chụpụnụ this man o merụọla ala dị ahụ chụpụnụ ya mgbe asịrị m pụwao ma atọ n'azụ m ka m banye n'ụgbọala m ihe m gwara that place ebutebe ijiri gbuo bute n'elu ọcha gbuo bute ọkụkọ ọcha gbuo nwanne m dị ma na-ediwe kpọwa spiriti niile Chibunde kpọwa papa igwe ọkpụ na-ahụ ihe na-eme ọtụtụ ndị mmadụ ndị na-agwọ ọgwụ ịpụ ngala abụrụ baịbụl gawa na ha nwere kọnụ ọ bụ ndị na-emebi isi
America arụ na-eme tụfịa akwa waruru otu ụbọchị onye bụla ga-ebuti n'olu enwere m crusade na chọọchị m ana m agbapasa oziọma ya mere n'ọlụ oruru one day second of the program one pastor Kano na ọ bịara crusade before ma pụta ma m gosiri were mic amaghị m onye nyere ya mic ihe unu ga-emu ntị n'olu ya bido kpewe ekpere kpọpụta one woman mgbe ọ kpọpụtara the woman ihe Pastor Chibunda awụchi ya ya wee kwuo na this one man na-etinyere ya pin n'isi ihe ya kauri n'aka na justice ga-apụta n'ụlọ melewe onye mgbakwana nke na-apụ ka atọ onye ọbụla ga-ebu ntị n'olu ịma na-ebuwa mbansie ịma na-ebuwa mbansie ịma na-ebuwa mbansie Chibundu na-ele ya ya kpọrọ the woman were eze tinye ya n'isi tawa ya pin wee tapụta something amaghị imebe o siri bịanụ amaghị imebi ka ha si bịanụ ike si na-ekwesu ochi gị na Chineke ọkwa ịnụ na ha mgbe m gwara nke a mesigwe n'ọta bulie parati man kwapụ ya my boys achụpụ ya kpọsọ pastọ unu were ụtarị bịapụ ya mabụ disi man achọghị m gị ọzọ abịakwala na chọọchị abịakwala nso asọwala na chọọchị dị man ekwuo dị man etie dị man etiwo ewa Pastor Chibundu biko gbaghara m echefuru m eche n'elu ụwa n'isoro ma gụrụ iso okpuru onye otu iso okpuru onye otu eze eluigwe eze eluigwe igwe mmambo ihe arụ na-eme eze eluigwe bụ na-anọwo eze eluigwe na-anwụkwa ihe na-emekwe na chọọchị eze eluigwe na-anwụkwa ihe na-eme na chọọchị akarịala eze eluigwe na-egodi ihe na-eme na chọọchị akarịala n'uwe mpụ na omekome na-arịzibelu n'ụlọ ụka ọ bụ maka gịnị eze eluigwe na-ahụkwa ihe na-eme na chọọchị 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 akarịala n'uwe eze eluigwe na-ahụkwa ihe na-eme na chọọchị eze eluigwe na-ahụkwa ihe na-eme na chọọchị eze eluigwe na-ahụkwa ihe na-eme na chọọchị ụmụnne na ụmụnna ọ bụrụ na ị na-aga chọọchị ma ọ bụ ị na-ekpere Chineke kpere Chineke n'ime mmụọ na n'eziokwu maka Chineke bụ mmụọ ndị na-aga chọọchị kpere Chukwu n'ime mmụọ na eziokwu na anụ na asị ndị ga-aga chọọchị kpere Chineke n'ime mmụọ na eziokwu nwanne ndị na-aga n'ụka kpere Chineke n'ime mmụọ na eziokwu na anụ na asị ndị na-aga chọọchị kpere Chukwu n'ime mmụọ na eziokwu ndị na-aga chọọchị kpere Chukwu ndị na-aga chọọchị kpere Chineke n'ime mmụọ ya na ka eziokwu ndị na-aga chọọchị kpere Chukwu ọkwụ na anụ na ndị ga-aga chọọchị kpere Chukwu ọkwụ na anụ na nwanne Chineke bụ mmụọ onye na-ekpere Chineke ọ ga-ekpe ya n'ime mmụọ na eziokwu n'elu ụwa Chukwu na anụ nanụ n'agba ya gba ị na-aga chọọchị kpere Chukwu ọkwụ na anụ na nwanne m awụkwala onye ire abụọ n'elu ụwa m agakwala na chọọchị ị gawa na dibịa iruo na dibịa pụta ị ga n'ụlọ nsọ kụwa aka onye na-aga chọọchị kpere
chọọchị buru akwụ dibịa kpere ya n'ime mmụọ ya na-anụ. O ji Baịbụl eme njọ n'ụwa kpewe ya n'ime mmụọ ya na-anụ. Eze na-achị obodo kwe na-anụ ya kpee ya n'ime mmụọ n'ime eziokwu gị. O nwere akụkọ m ji bịanụ onye ọbụla ge m ntị n'olu. O nwere ihe m jiri kwuo, o nwere akụkọ m jiri bịanụ n'ime mmụọ n'eziokwu. O nwere nwaanyị mma na ya bi na ya dị ihe. O nwere n'otu nwaanyị mma na ya bi na ya dị ihe. Unu na nuo Every blessed day the woman na-aga n'ụka. Every blessed day ọ na-eji Baịbụl agagharị. Ihe mere m ile anya na dị ya rapụrụ ndị ejuchie ihe niile ejuchie ya keche dị ya nwanne m. maka gịnị ye? Ọ bụ maka gịnị ye? Mana amaghị m ama na dị woman na-edemede otochebụ m n'ụlọ n'ụwa bụ na n'ụwa. Biko ebe si na kwari O mere m nso ị na-anụ. otu ụbọchị eruola nụọ, otu ụbọchị eruo Chibụndụ gara mgbasa ozi ọma. Dị woman na-abịanụ gbawe nwunye m, nwunye pasti nụkwa ya. O mere m na wow. my wife wee pụta wee kpọọ ya, madam ole ị chọrọ ka m mere gị? The woman na-abata ụlọ kpọwa nwunye be. O nwere ihe m chọrọ ịgwa gị, o nwere ihe m chọrọ ka m gọrọ gị, o nwere ihe m chọrọ ka ị mee. Ọ bụkwa nwaanyị na-aga chọọchị everyday. Nna anyị na-aga chọọchị kpere Chineke n'ime mmụọ na eziokwu maka ọkụ ala mmụọ jiri. The woman na-agwa nwunye mee gee ntị n'olu, otu oyi dị mma, aga m enye gị line. Ụmụ nwoke juru eju gaa na ntanụ ego n'elu ụwa ga-ewere ahụ gị gawanụ ka ị nweta n'ego. Ọnụ nwere ike ikwuru sọrọ ya ma dị Chukwu mara ndị bụ ndị ya. Nwunye meti ya nwunye bebe madam echere m n'elu ụwa na ị na-agaba chọọchị. Ị mara na ihe anyị na-ekwu n'elu ụwa Chukwu na-asọ ya nsọ. Buru ngwongwo gị gawanụ, gbara ngwongwo gị gawanụ. Ọgwụgwọ ekwensu na-ekwu n'okwu n'ime ndụ gị. Mara na nụ Buru ngwo gị na be anyị achọghị gị madam. Buru ngwongwo gị na be anyị dawo. ndị na-aga chọọchị kpere Chineke kpere Chineke kpere ya. Nwaanyị wọchịma kpere Chineke n'ime mmụọ na eziokwu na anụwa. Ọkwuo ya moto mekwuo ọnweghị okwu. Onye na-aga chọọchị jiji ike n'ọnụ kpere ya n'ime mmụọ na eziokwu. Ndị na-aga n'ụka kpere Chineke n'ime mmụọ na eziokwu na anụwa. Ndị na-aga chọọchị kpere Chineke mụnụ na anụnụ ị na-aga nụ chọọchị megide dike n'ime mmụọ na eziokwu na anụnụ. Nwanne ndị gaga chọọchị guje n'ihi ike n'ime mmụọ na eziokwu kwụ na gbaba na Chukwu kọpa, gbaba na Chineke kọpa. Echiche ndị iro Chineke agaghị nara ya. Nzube ha o Chineke agaghị mezu ya. Gbaba na Chukwu kọpa, gbaba na Chineke kọpa. Echiche ndị iro Chineke agaghị nara ya. Nzube ha Chineke agaghị mezu ya. Anyị nwanne m ọkụnụ na n'olu ụmụ Chineke niile ọ gaghị anara ya. Gbaba na Chukwu kọpa, ọkụnụ na n'olu. Ihe niile kwesị na-emenụ nwanne m ọ gaghị ere n'isi gị. Nzube niile nwanne ọ gaghị n'agha ya.
mali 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 baba kene onye na-ebube ka ịghọta ihe a na-akọwa asị m n'echiche ndị iro Chineke agaghị anara ya nọrọdesi ike na Chukwu guzodesi ike na Chukwu ihe ọbụla ka ị na-eme Chineke ga-akwa na-eduru gị asị m echiche ndị iro Chineke agaghị anara ya aye ọ gaghị anara ya nwanne ọ gaghị eme gị ya ọ gaghị anara ya ekwekwala nwanne m ka ihe ọbụla nara gị okpeze gị ekwekwala nwanne m ka ihe ọbụla wee nyere gị anya ị na-ekpere Chukwu nwanne m biko nọgidesi ike ihe ọbụla ekwesu na-emenụ nwanne ọ gaghị eru gị ahụ ihe ọbụla ọ na-eche nwanne m ọ gaghị emetụ gị chacha nọgidesi ike n'okwukwe nọsie n'ike n'okwukwe ihe ọbụla ekwesu na-emerụ nwanne m Chukwu agaghị ekwe nnụnụ ebe ọbụla ekwesu chọrọ imetụ gị aka Chukwu agaghị ekwe Chukwu ga-edu gị n'ụranụ Chukwu ga-enyere gị aka Chineke ga-enye gị ndụ ihe niile nke na-achọ nwaba na Chukwu kọba ịnụwo eyi ọkwụrụ na n'ụlọ njewe ọ gaghị anara ya nwanne ọ gaghị emezu ya kwụ na anụwo ya ụmụ Chineke niile ọkwụrụ na n'ụlọ kwụ na anụwo nwunye ọma mbe ụmụ Chineke niile Golden Life Foundation tinyere m n'aka gozie nwoke tinyere domenụgbala Evangelist Ugochi nwanne m eso Chukwu nwanne m nwanne so dị Chineke aka nwanne so dị Chineke aka eso Chineke na-ejere so blessing nwa m delighted nwa m delighted nwa m ndị obodo anyị niile ndị obodo anyị niile mba n'ọmụmụ patient of engineer ọkwụna onweghị ihe kwesu ga-emenụ onweghị ihe kwesu ọsọrọ ekwesu ma ọsọ gị ya ụmụ Chineke ụmụ Chineke ụmụ Chineke ụmụ Israel ga-alarịrị by force ma ọ sọrọ Fero ma ọsọ gị ya ọ ga-emecha gbawo in fact ọ mechara gbawo ụmụ Chineke niile ebe ọbụla nọ Fero niile nọ n'ụzọ Holy Ghost nwanne gbafere enyi gbafere nwanne gbafere Israel
mere ka uzie onye nwụrụ anwụ na-edobe Chineke n'eluigwe gbata aka Chukwu gbabatara nwanne m webe ihe Israel wee laa si n'Ijipt wee laa si n'Ijipt wee laa wee banye n'ala Kena onye na-ebube Jizọs Chukwu ga-enye gị nwa Chukwu ga-enye gị nwa